anụ olu ya, unu akpọchila obi unu. Taa ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchila obi unu. Bịanụ ka anyị kwere dị nwenụ ụkwụ ọṅụ, ka anyị tisie mkpu ike tijere nkume nke nzọpụta anyị, ka anyị bịa n'ihu ya nye ya ekele, were unu kwee tobe dị nwenụ. Taa ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchila obi unu. Batanụ ka anyị fee ndị nwere mkpọrọ isi ala, ka anyị sekpue n'ihu Chineke onye kere anyị, n'ihi na ọ bụ Chineke anyị. Anyị nwa bụkwa ndị nke ya, igwe atụrụ ọ na-azọ. Ọ bụrụ na unu anụ olu ya, ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchila obi unu. Taa ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchila obi unu, dịka unu mere na Meriba n'ụbọchị ahụ, na Masa n'ime ọzara, mgbe nna nụrụ ha nwalere m, ha nwalere m, n'agbanyeghị na ha hụrụ ọrụ aka m. Ọ bụrụ na unu anụ olu ya, ọ bụrụ na unu anụ olu ya,